Tilodogwu Ichaka no mu lebe o Ogalanya Okwunze Kilibe no Okwunze Aguata Odogwu ndi mo di ebube Ogalanya makamba Okwunze Ogana gidi so mako Kilibe Okwunze Okwunze Owe bulu maka Super High Chief Anthony Ikenna Obele Ogalanya Obele Yabo Okwunze Aguata Okwunze Aguata 7-star General 7-star General Mbo nwoke na-atụ egwu Chukwu nwoke furu Chukwu n'anya maka na o nwere egwu Chukwu afọ nwanne ya ọmalụ nwanne ya maka o nwere egwu Chukwu nya ka o je ma ọ ga-abagharị oyimikpọ ya aka n'ọnụ ọ sị gị na ọ bụ chi na-eme eze o nwere ibe mmadụ ga-emenwu na-ewepụ Chukwu Olisa ibe niile nwere n'elu ụwa n'ọbụ Chukwu nyere ya enye ya ka o ji alụlụ Chukwu ọlụ enwe ọlụ amalado ọgbapụ mmiri otinye ọkụ ọrụ skuulu ọrụ ilo scholarship aghala epawamenti ka ọ na-eme oyibi ihe okoko ọ bụrụ n'elu anya tata onye mere ife siri ike n'obodo asị na ọ na-eme ka Okwunze oyimi gbapụ mmiri tinye ọkụ asị na ị na-eme ka Okwunze izi na-afa gị bụ omere ọga ajụọ gị ga-emenwukwa ka Okwunze odogwu na-ebe ebe ịmakwa nọ na-eme eme nwoke na-akụ akụ oyimu na-egodo Okwunze Aguata ebe na-egwu n'Tilodogwu Ichaka no mu n'ebe Ogalanya makamba Kilibe no Okwunze Aguata Odogwu ndị Igbo dị ebube Ogalanya Ogana gidi so moko Alụsị agọlụ Chukwu Mbombo ọ bụ onye aka mụ na-ekwu ọ bụ onye aka mụ na-ekwu Igbo bịa n'ụlọ n'uwe ka nkọlụ nnukwu n'ụlọ ọrụ obodo enwere nwa nwekwanụ nwa ka nwa mekalili biye n'ụwa ka a na-akpọ nwa ka nwa mekalili biye kwanya ka na-etiri egwu ọ bụ onye ka mụ na-egwu n'ụwa ntị ka m gwa gị ahịhịa maka na onye akwala ukwe nwanne na-agagwụ ya ọzọ ahịhịa ya bụ Okwunze Aguata bụ Chief Executive Officer Mekina Properties ọkwa nnene aka na-arụ n'elu ụlọ ọ na-alụkwa ilo
construction company n'ọgbanya nwere na nke ikpeazụ a Imperial Commander Nonumekene na mmadụ oge eji aga n'obodo odogwa bụrụ ọga anyị na-emụchacha o ịmana odogwu na-enwedughị isi ọkwa nnene odogwu enweredughị isi ọ bụrụ odogwu TikTok ị na-anụ odogwu na-eme TikTok ka njụọ n'ụwa Twins bụ Okwunze bụ Twins yo odogwu na-ebe ebe o ịmakwa nọ na-eme eme o nwoke na-akụ akụ o onye mụ na-egodo Okwunze Aguata Debelebu netile odogwu Ichaka nọ mụ n'ebe ọgaranya maka mma ilibe na Okwunze Aguata odogwu ndị Igbo ji ije ebube ọgaranya ọgana gidigidi ezomọkọ ọ bụrụ ịkpata ego bụ isiokwu ị ga-emenwu ka Okwunze ezomọkọ